ọ bụ nnọọ nnukwute mmemme ngosipụta omenala dịka ụmụ nwoke nakwazị ụmụ nwaanyị nnukwute obodo Aguleri tinyekwara ngalaba otu jikọtara ndị ntorobịa nke obodo ahụ n'Ọyọ gara nnọọ n'ihu wee chịkọba nnukwute ọgbakọ ihe mmemme ụbọchị ndị ntorobịa nke afọ 2024 ma bụrụkwazị nke ha gara n'ihu wee mee na ugwu na Adagbe Primary School Field bụ nke dị na Aguleri n'okpuru ọchịchị obodo Anambra East. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ ya. Ka ọ na-agbape ya bụ mmemme, onye isi oche ya bụ mmemme bụ kọmishọna ahụ maka ọkụ nakwa mmiri Injinia Julius Chukwuemeka kenere ndị chịkọbara ya bụ mmemme. Ka ọ na-ekwu okwu na nkụzi ya, Dọkịta Olisakwe Mmadụka lebara anya na agụmakwụkwọ nke Naịjirịa nakwa ihe ndị ntorobịa kwesịrị ime iji wee nweta ezi agụmakwụkwọ. N'akụkụ nke ya, onye na-anọchite anya Anambra East na ụlọ omeiwu steeti a, Honorable Obi Nweke, kọwara ndị ntorobịa dịka ndị bụ ike nke obodo niile. N'okwu nke ya, onye chairman Abuja branch nke ya bụ otu, Honorable Ima Alefuna, na onye otu ya bụ nke Lagos nke onye nọchite anya ya bụ Honorable Chineme Odili, dịka ọ na-ekpe ekpere maka agamniru nke otu ahụ n'afọ a, kpọrọ ụmụ ntorobịa ka ha gbaa mbọ lebanye anya n'ebe agụmakwụkwọ. Onye na-akwado ya bụ 2023 edition nke anya football tournament, Maazị Ima Nnazọ, kwuru na ọ bụ n'ihi ịtụnye oko ya iji wee kwado ụmụ ntorobịa mere ya ji kwado ya bụ asọmpi. Ndị ọzọ bịara ya bụ mmemme gụnyere onye sinetọ na-anọchite anya Anambra North, Honorable Tony Nwoye, onye pioneer president anya Aguleri, Chief Chimzobam Kinsley Nnalie, Barrister Ilu Adika, onye president general Barrister Ilu Adika Ifeanyi, onye eze ọdịnala nke Aguleri, Igwe Dr. Mike Idigo nakwa ndị ọzọ. A nọrọ na ya bụ mmemme nyekwa ihe onyinye dị iche iche nke gụnyere ego nakwa iwe onye akara n'onu. Ejizikwara egwu nakwa ihe ndị ọzọ agbara wee mechie ya bụ ọnọdụ.